ejiri aka ya dara onwe ya ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ anyị awụchala maka ihe omume anyị bụ aka aja aja bụ ihe omume ahụ anyị na-anọ na-agba gị na ị na-arụ ya ị gaghị eri na ọ bụ aka aja aja bụ ya butere ọnụ mmanụ n'okpo nọrọ ọkpọrọ agụrụ egbu ọnụ ogbu afọ pịam amami na wata ime eji m ekpe ya ọtụtụ ugboro na onye na-arụ ya chọrọ iri bụ onye ohi ọ bụ onye ekperima tupu gị chi iri ị ga-achọ ịrụ amami na wata kọdụ Igbo mụrụ nze ma mụọ ọzọ kedu ka o si aga kedu ka ekesi anya mmiri ka ọ bụ anwụ n'ogbe gị eji m n'aka na Chineke na-emere onwe ya aha na ya bụ ọrụ ahụ ị na-arụ na ya bụ ụgbọala ahụ ị na-anya na ya bụ ahịa ahụ ị na-ere ọkpa onwe ya onye na-awagbukwala mmadụ gekwa ntị ihe ọbụla akpụtara n'agụgụ ite ọ na-aga n'agụgụ ọnụ wem Uche Bobo nwa gramma ya zuziri nke ọma na Clara ya haya kedu ihe na-atọ gị ọkwa gị nwa sị na aha gị wụ Clara ya haya ọ ma ngarizo ọkwa onye isi ala agbabe m fọm ọ ma ngarizo ọkwa onye isi ala nchega na pati m ga-abanye ijiji ihe a Clara nwoke ọcha ya haya lee ama m pati m ga-eji apụta maka ọkwa onye isi ala were nụ birthday party baa na birthday party na ọmụ a ga-ehiwe ka ahụ achọ m pati birthday party akpọ ya BP ihe nye gị ọbara mgbali elu Clara na ebe a na mgbede a mana asị ọ na-abụ ekpe ekele ihu asaa kelee ọha na eze na-ege ntị nwaanyị ọma Igbo ndị ọma Igbo dị samsam Igbo mụrụ nze ma mụọ ọzọ mgbede ọma na olee otu unu mmiri asị m ya gazicharụ na mgbede a ndewo o wee bụrụ ya ụnụ manụ ka anyị si eme ya ịhụkwara na mgbede a mụ na ya ga-abịa nnọọ jikọta aka ka igorobenye ọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever ọnụ ọha nwa gramma ya zuziri nke ọma baba nkịtị na onwe ya ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpụ na-abịa tupu anyị eme ka ị mara isiokwu anyị ga-eleba gị n'anya na mgbede a anyị chọrọ iji ohere a mee ka anyị mara na ihe omume anyị bụ oje zuru obodo nke ọnwa ọ ga-ada n'obodo Avọ kpọmkwem n'ụbọchị Satọde na-abịa abịa bụ abalị 23 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya Satọde this week ndị Avọ chebiri na anyị oje zuru obodo ga-ada n'obodo gịnị ụnọ na Central School Field Avọ ọ wụ ebe ya bụ oje zuru obodo ga-ada cheta na onye ọbụla chọtara ya bụ oje zuru obodo onye ọbụla mabutere ya nwa afọ Avọ ọbụla iwe onye Avọ Chineke emere gị ebere gị chọkata oje zuru obodo chọta ya 30,000 naira mint ozugbo ị na-akpachapụ ya anya ya chawa gị aka ọ bụ ihe anyị na-enye onwe ihe dị ka esendekwara ego ọha ngari no life and direct cash and the other advantages ị ga-enweta a ga-enye gị a ga-eji gbakwunyere gị ya maka na ihe eko na-eme na-ada ụda ma ọ na-abụghị eko ọ bụghị eko ọ bụrụkwa na eko gị mara na ndị iche mere gịnị dị na ya n'ihi ya ịbụrụ nwa afọ Avọ dị na kansụl ime obodo were West nke steeti Imo ị ga-ekwe ka aka ọrụ gị nke a n'akụkọ ka a bịa na-eti ya mkpu si gị bịa in the morning before 9:10 onejigo achọwa ya kara onye ọbụla mabutere ya bụ oje zuru obodo na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ụnụ ga-akpọnye ya ga-eso bịa n'ụlọ mgbasa ozi redio anyị n'ụbọchị Wenezdee ikpeazụ nke ọnwa a anyị nọ n'ime ya anyị agbụ na ajụjụ ọnụ juke n'ụlọ omenala Avọ ihe mere obodo Avọ ji wee bụrụ obodo magburu onwe ya obodo pụrụ iche na nke ndị ọzọ unu enwe ike ji nwayọọ kọwara ọha na eze n'efu ka anyị na-eme ya cheta na ọ dịla ada ogene ọwa eko o wee bụrụ ya n'ihi ya ndị Avọ chebiri na anyị maka na ọ ga-ahịọtọ I will be there. Clara ga-anọkwa ya ndike Clara ga-anọkwa ya ịnụ ihe m gwara gị are you ready to carry me na Boris n'azụ
ọ na-edire dị ịkwa m n'azụ. Ana m akwa gị n'azụ okwu ọrụrụ gị. Agaghị ahụ m nkwa niile ikwejichara m igwe. Ị na-agaghị aga gị nọrọ. Anọdego. Ị na-agaghị aga nọrọ. Don't worry, ana m aga. Nọrọ. Anọdego. Ama m ihe mere nọrọ otu ahụ na-agụ gị. Ya wụrụwa. Ị nọrọ otu ahụ na-atọ gị rịrịrịrị. Okay, ọwụzọ ọ na-agwụ ma na-atọzi m. Ma ọgbụgbọ ma rịrịrị ọ na-atọcha gị. Nsogbu adị. Ị na-achọghị ịga stay. Ana m aga. Stay behind. No problem. Were ihe hichawara anyị microphone. Anyị gacha lọta ka ịghọta ihe ị na-amaghị bụ na ebelebe ga-egbu ebe ahụ. Ya gbuwe. Ndị a they are ready for us. Ndị ava akwadochala ha adịla ha njikere waiting for us. Achọghịkwa m ịnụ ịchọ ihe ọbụla eriri wetere m. Ngwa na ikwele anụ na you back me. Ị ga-akwọ m n'azụ. Mụ nwa na-arịa ọrịa ukwu abalị ole na ole a ga-abịa ma bụrụ onye ha ka gị kpọrọ gị n'azụ gawa avụ. Ọ dị ego. Na mgbede a na ihe omume anyị bụ aka aja aja. O nwere ajụjụ dị oke mkpa anyị ji wee wụcha gezie ntị. Ihe omume a abụghị maka ọwụhụ ihe warawara gburugburu. Ihe omume a nidiri urgent attention. O nidiri mmadụ igezi ntị nke ọma. O nidiri mmadụ ige ntị tọọ ya n'ala ka ị nwee ike nụrụ gị na ikoro ndanda. O ziri ezi nne na nna iji aka ha amanye ụmụ ha n'ihe ha ga-eme iji baara onwe ha uru? Ama mme nụrụ ya bụ ajụjụ ka esi njụgharị ha ya. Ihe a bụ ajụjụ anyị ga-eleba gị n'anya na mgbede a. O ziri ezi nne na nna iji aka ha amanye ụmụ ha n'ihe ha ga-eme iji baara onwe ha gịnị uru? Nye ndị na-aghọtaghị ihe anyị na-akọwa bụ onye nne na onye nna ị na-afọsụ ụmụ ha si mee nke a ma ọ na-abụghị nke a. O nweghị nke ọzọ ị ga-eme. Ọwụkwa naanị n'ọrụ aka mana agụmakwụkwọ. Ị ga-ahụ nwa gị gbago ọnyụpa n'ihe gbasara sayensị. Ị na-akwanye gị ya ga-mee nọọsịn, ga-mee ewu nke mmadụ nọ na-akọ na ụlọ akwụkwọ ha na klaasị ha na nwata nwaanyị ahụ mma ya ahụ si ya mee nọọsịn. Mana enweghị ihe ọ ghọta. Ọ sị a na-akụzi ihe ama fiziks o kemistri ihe ndị nke a bụcha maka ndị na-eme sayensị. Na enweghị ihe ọbụla dị gị ala ghọtaga si nakwa na gị ime ihe na-enwe ka ịghọtaga ndị ụlọ tisha adị sọsesị. Kedu ka ị ga-esi eme nke ọma na ya? Ịma onye nne na nna ịkpara aka n'ọnụ ihe ọ ga-agba nwa m ga-awụ lọya jee gụọra lọọ na skuul jewe ọ ga-agụ lọọ. Ndị lọọ ka ugbu a nke ọzọ abụọ ga-awe banka go and read ga gụọra m banking and finance jewe gawa. Ama mme na-agwata ọ ga-awụ dọkịta ya ebe ị makwa na ị hụrụ na ngalaba ahụ nwa gị anaghị eme nwa gị amaghị dịparịta na that angle aspect ahụ enweghị ihe ọma gị na-akwanye ya jewe gụwa. Ị chọrọ ime lọya na famili unu ya nwa bụrụ the first lọya e nwere na famili unu kemgbe unu gbarapụta ụwa onwebeghị onye gụrụ lọọ. Ị naghị ajụ onwe gị sị nwatakịrị na-akwanye ihe a o nwere ihe na-egosi na ọ ga-eme nke ọma na ngalaba ahụ? Maka na uche a na-asị na a na-ebido n'oge chụwa ya iwu ojii tutu ịma mgbere nwaanyị ọma mgbere ọ sị ọ na-esi na ngarama ije nwata ama onye nke ga-atụ ya okwute. Onye nne onye nna ọ bụghị naanị ịbịa kpọpụtacha ụmụaka ụwa wee ebe o biri. O nwere ọtụtụ ọrụ jupụtara juru gị n'aka dịka onye nne na onye nna. Nke mbụ wee ịhụrụ observation ọ dị oke mkpa. Very important. Ọ bụghị chifo pịam gị mapụ gị kpata ya nri gị nye ha gị na-asụ ha nri n'ọnụ ha mejọọ gị bara ha mba. It goes beyond that. You need to observe. O mere nwa gị ị ga-ele anya gị hụ nwatakịrị a tọọchị unu mebie kpakpakpakpa o werela ya gaa tụkasịcha tọọchị ahụ kpam tupu ị na-aghọta ihe na-eme onwuwele. Ịma na ọ ga-eme ọfụma na electrical ekwe electronics ụmụ ihe ndị ahụ gị chee na onye ahụ egwuregwu o metele ya TV unu nwee problem gị hụ ya eburu ya kparakparakpara tupu ị na-aghọta ihe na-eme ọchabiela waya nke were nke TV enwewekwala gị ile onye nke ọzọ ya kwuwe ekwu ebe a ya dị ka ọ mmadụ gbafuo otu a ka ọnụ na-agba ya. Ị maghị na ihe a na-agwa gị na ị hụrụ akụkụ ebe a ka nwa m a ga-eme gịnị nke ọma. Otu ndị mba ofesi na-esi eme n'ụmụ ha ọcha otu ha na-esi eme ọwụ mmadụ ga-agwa gị na ị hụrụ nwa m
angụl oge eme gịnị oge eme ọfụma o nwere onye nke mmadụ jụwa gị ajụjụ 17 plus 31 tupu nwa gị enye ansa ozugbo na-egbu oge gị na-asị calculation na-adịara ya izi very well ọ na-adịara ya izi o nwere onye nke ọnụ na-agba wara nwere onye nke dị nwayọọ mana ihe ọbụla bụ ọrụ aka doro ya anya nwere onye nke calculation ya wụ gị nwa bụ onye nne n'anya akọta sign atọ mba ịkarala ya ji egowa lọ ya ji gowa banking and finance ya ji egowa nursing ị naghị ajụ onwe gị sị nwa ma nna amanye nwa ma nna akwanye si ya ji egowe ihe dị otu a angola ọ ga-emenwe ihe dị na ya amami na aghọta o nwere ihe ị ga-ahụ na ndụ nwa gị ahụ gị mara ebe ọ ga-eme nke ọma na ya o nwere ihe mere ndị oyibo ji wee dị iche n'ebe anyị nọ ha mụpụtara ala nwa Clara nwoke ọcha o nwere ala nke bịara bịa gụọ egwu ha sị oh my god this is the next 50 cent this is the next Jay-Z oh my god come on agazụọra ya mgbe egwu na-akwanye ya n'ụzọ ahụ na-akwanye ya onwe ihe jikọtara ya na ọ ga-adịkwa na-aga akwụkwọ mana ihe niile ọ na-emezi ọwụzi angụl ahụ ka a ga-eme gịnị ka a ga-achanelụ ya ndị ọcha chọpụtara ala na ịma bọọlụ agba gịnị ka a na-akọ echeweghị ihu na bọọlụ ahụ ihe niile ị ga-eji eme training maka bọọlụ ahụ your parents will provide it immediately iji hụ na gịnị ị nwetara ihe ahụ ị chọrọ amami na-aghọta ya bụ ihe mana nke anyị ebe a ọtụtụ ndị nne na nna ọrụ ha bụ ịkpọpụtara ala ụmụaka ụwa gị yasa ha na-asụ ha nri n'ọnụ ha rie nke ụtụtụ ha rie nke ehihie ha rie nke abalị gị na-asụ ha nri n'ọnụ na-asụchi ha ọnụ mana ọrụ dị ara gị dị ka onye nne ị naghịcha arụ ya it goes beyond i provide their needs. Thank you. Be observant. Ị ga-emekwa observe mara onye dị ka ọ dị ịma asị otu nne na-amụ mana ọ bụghị otu chi na-eme gịnị na-eke ụmụ gị ajicha ọtụtụ akara aka dị iche iche pụta ụwa ọ nwere onye nke ị ga-amụ otu ya dị very quiet but ọ dị smart, very very smart and brilliant. nwere onye nke ị ga-amụ otu aka ahụ na-eme gwagwagwagwagwagwa mana ayara juru ya ahụ o nwere ike were ekwentị ya tụfuo. ị kwesịrị ị na-edunye onye na-eme otu ahụ ya were ekwentị ya tụfuo gị si ya ga-amụwa biznes gị si ya jee mụwa ahịa onye ịma na ọ na-eme ịma na nwa gị a bizibọdị ya wụ gị ga kara ya si ya ga mewe biznes ọ ga-eji ego ahụ rikpọọ ọnụ na-agbakwa ya wawawawa clock it maka na ebe a ga-idunyere ya awụhụ angụlụ ya tụlee eke n'ebe ị bịara bịa lee nwa gị ahụ dị cool headed ahụ jụrụ oyi dunye ya na biznes ịma na ọ ga-akakuleti ihe ọfụma ihe awụ ọtụtụ mistake ọtụtụ ndị nne na nna na-eme n'ụbọchị taa ịmanye ụmụ ha ime ihe na-abụghị nnatarachi ha ime ihe ha na-abụghị ihe ha maka na ị nụrụ na onye nke a mere nwa onye nke a lekwa makwa na ọ gụrụ nọọsịn makwa na ọ wụ dọkịnta o megakwa ọfụma gị kwara nwa gị gị kwara ya iwa ị ga-agụrịrị ya jewe nwa m gụọ anyị nwee dọkịta na famili ọwụwụ ihe ọjọọ jewe gụwa nwatakịrị agụkọtala pụta gị sị mewa PhD gị ma ga-emepụtara m PhD na this family ya si ike agwụla m daddy I am sick and tired of this education gị sị ya gụwa PhD a gị ma ga-awụ the first person na family m ọbasị ga-enwe PhD gị na-enukwa na ya na-asụla ụkwụ azụ amami na-agwọta ya bụ ihe mana ịma na nwa gị a ihe niile ọgụ gakpa skuul awụhụ hizitin amami na-agwọta ya bụ ihe skuul awụhụ o nwere ndị skuul bụ diatin anaghị m asị ịga akwụkwọ dị njọ mana o nwere ndị skuul oke akwụkwọ awụghị ihe ha na-agwọta ya bụ ihe ịmụọ nwa observe more mara ka nwa gị ahụ ebe ọ na-eme nke ọma gị chewe ya ihu ebe ahụ ma nke nwoke ma nke nwaanyị amami na-aghọta ya bụ ihe gị chewe ya gịnị ihu ebe ahụ afanyụ na ọkụ ahụ
ị hụrụ mma gị ahụ angụl ahụ ọ na-eme nke ọma onweghị onye ga-ebiti ya na that angle onweghị onye ọwụ ga-ebiti nwu ya na that gịnị angle aha gị bụ nyere ya aka brọsh kwuo ya ka o toro na-aga ama m ịhụ na ndị ọcha ị hụtụla ndị ọcha onye nke pụtara gba egwu asị oh my god ha anaghị eji anya ahụpụ ebe mmadụ gosiri nnatarachi ya ndị ọcha gị gba egwu gbanye ha sị gị ka Michael Jackson ngwanụ parents ya attention ha wuzie ebe ahụ eziokwu ebe ọla a na-agba egwu ha ga-rejista ya ọrụ ha bụ ịhụ na angụl o mere nke ọma ha chọrọ ka o mee nke ọma na gịnị angụl a ha chọrọ ka o mee nke ọma na angụl a n'oge mgbe ochie nne na nna anyị ji emebu ihe a ha mụta ụmụ mgbe ahụ o nwere onye nke ha ga-ahụ ha mara na akpụkpọ awụhụ nke asị ya nọrọ ụlọ soro anyị gawa ugbo nwanne gị ngwa gawa jee mụwa ahịa n'Ọnịcha nke ọzọ gawa akpụkpọ ekee ya mana ugbu a reverse abụrụla gịnị the case mma gị nwaanyị ahụ idugara akwụkwọ mata kemgbe ọ nọ n'ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị ị hụtụla rizọt ya anya gị kpara ya wa ụfọdụ na-akwaga ụmụ ha ka ha gaa ebe ahụ jee lụrụ di godi a ihu di gị lụrụ lụrụ ị ga-emis up with ndị Yoruba na Hausa ị ga-ahụzu ha ndị mara mma ga-adị ndụ ịma onye gara ị ga-ahụ ndị mmadụ ihe mere nje gị ma na ihe iji akpọga nwa gị akpụkpọ abụghị ka o jee mụta akpụkpọ ka o jee lụrụ di kedu ihe what are you not saying? What are you not saying? nke ọzọ wee bụrụ nwa gị nwoke ahụ ị na-akpaga akpụkpọ ịma na ihe mere iji akpaga ya na akpụkpọ bụ ka a haza na ịzụọna ya na gịnị na akpụkpọ no ịma na ọ maghị tee ọ maghị perịta iti mpata akị ka ọ bụ ndị I came to your house you didn't today all their line up gị na-akwa ya enyi na-aga eso gị n'azụ gawa nwa m gawa gụtọpụ ya ya gụchaa ya aha ịdịara gị rizọt ya second class lower third class ama mme na aghọta ike gbụrụ so ya mere na mgbede anyị ji wee na-ajụ gị bụ onye na-ege ntị sị o ziri ezi nne na nna iji aka ha amanye ụmụ ha n'ihe ha ga-eme iji bara onwe ha uru o ziri ezi nne na nna ịdị na-afọsụ ụmụ ha na-amanye ha mewe ihe a o ziri ya bụrụ na o ziri ezi gị si o ziri ezi ihe mere o ji mee gịnị ziri ezi ọ na-ezikwa n'ezi gị gwa anyị gwakwana anyị ihe mere iji chee na ozi ya ezi anyị nọ live na Facebook na mgbede a gawa Facebook ga ebe ahụ ga-akiriwe anyị iruo Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 maọbụ gị dee naanị Eco FM jiri capital letter dee Eco FM klikie kpam kiriwe anyị zibatara anyị ozi na ajụjụ anyị jụrụ gị so naanị ọkpụkpọ oke ise ka anyị ga-anara nwe ike jee ṅụrụtụ mmiri lọghachi emezie ka ị mara ọghọm dị na nne na nna iji aka ha amanye ụmụ ha n'ihe ha ga-eme iji baara onwe ha gịnị uru kpaa akara ekwentị nwaanyị ọma akara ekwentị ga-eji kpọbata bụ 091120022 091120022 maọbụkwanụ 07074541014 mgbede ọma Uche na Clara ndewo atụmatụ nke unu wepụtara na mgbe abalị amagbuola onwe na mma emekwu eziokwu na mgbe ụfọdụ gba anyị aha gị na ebe isi na-akpọ biko ọwụ Innocent esi m Rivers Steeti wee na-akpọ gaa n'ihu so mgbe ụfọdụ ọ na-adị mma dịka i kwuru ile nwa gị anya gị mara ihe ọka na-eme nke ọma ọka na-eme nke ọma ebe ahụ ka ị ga-akwanye ya isi mana mgbe ụfọdụ ndị nne na nna na-abịa ha lee anya n'ezinụlọ ha sị na ọ ga-adịkwanụ mkpa na anyị ga-enwe ofu onye ọkaiwu na famili a na omegbu akarịchala intimidation akarịchala mgbe ụfọdụ ha sị na ọ ga-aka mma ka anyị dinye ka ọ wee onye agha ka ọ nye onye polisi ka ọ nwekwa ike na-enyere anyị aka na certain things maka na mmegbu ụdị intimidation dị too much so mgbe ụfọdụ ya na-ebute ya ụfọdụ ndị nna na-eji agwa ha nwa ha mgbe ị ga-eji mana o ziri ezi ọ dabara adaba
ọ bụrụ hala na nwa ahụ nabata ya ya dị ya mma o ziri ezi mana ya sịkwanụ mba ị gaghị amanye ya amanya maka na ọ ga-eme nke ọma ma ọ bụrụ na ịmanye ya amanya. Ndewo ya gaziri gị nọ nwoke omenye ọha ya bụ uchere obi gị adaala nnọọ ezigbote ụda na mgbede a ọ nọ ebe ahụ ọkanọ ya mgbede ọma Mmadụ uche na Clara ndewo no. Ndewo Ọ Maazị Ochman na-ekwu. gaa n'ihu Ịma ihe a ọ na-ere n'isi abụọ. Nke mbụ wụ ilecha anya ụmụaka amahụ left to right. So parents ga-enye ha guidance. Okay. In that. And a na-enye ha guidance ahụ. A ga na-enyekwa ihe na-esite n'usoro omume ha dịka isu ekwuo onwe nke na-eme ọfụma na nka na ọzụ gị chanel ọya ebe ahụ enwekwana nke na-eme ọfụma na ihe gbasara agwọmọrịa ewere ke ịma mgbe awa ụmụaka ewere n'idụl agbawa ngwere were n'idụl akpa ọkpa were gị ile anya onye nke ga-awụ onye nwe agwọ ọrịa na-eso nọọsụ dọkịta ihe ndị ahụ machi ya ga-enwe họpụtara ya ebe ahụ den enwekwa ndị nke wụ onwe ebe ha kwụrụ akwụrụ parents agbajiwe ha olu telụọ ha to a particular area ọ wụrụ nwa isi zuru oke ya esoro ụzọ ọhụ parents ahụ si wee sị ya. Ndewo ya gazie mgbede ọma mgbede ọma Uchenna Clever ọnụ Ndewo Clara mgbede ọma ọnwa mbịari na-ekwu. Ndewo gaa n'ihu nwa mbịari. Okwu na uji na mgbede a wee ezigbo okwu. Okay. Maka na ihe m na-ekwu na-adị ka ihe mmege na gọọmenti anyị. Gọọmenti anyị ga-ahụ onye gụrụ ihe ọ gụrụ ọ gaghị eti ihe na ebe ahụ onye ahụ gụrụ. Bete a ga-ahụ onye na-enweghị ahụ ọ gụrụ because of ọ nwere mmadụ a ga-eti ya pozishọn onye ahụ ọ ga-amazi aka nri na aka ekpe ya mana the main person mma ihe ahụ a ga-agaghị eti ya nga ahụ n'otu onye ahụ enweghị mmadụ. So gịnị ka m na-ekwu okwu ya ọwụ ị na-afọsụ ụmụazị ka ha gaa gụọ ihe ebe akara aka ha na-adịghị onye akara aka ri iche n'iche gị mepe aka gị na ị ga-ahụ akara aka nke m na-aga awụghị okwu nke gị na-aklara awụghị okwu otu ahụ ọ dị ka akara aka dị. So ọ gịnị ka m na-ekwu okwu ya like ka m jigodo onwe mmadụ eziokwu na ahịa ngụrụ secondary school abago m university ya wụrụ na m na m fọs ka m gaa university even enwere ike aga m amaka nị na aka ekpe mana otu a m nọ na ihe ọbụla wa aka ọrụ Uchenna Clever ma ka m rụrụ maka m na-amụghị enwe ihe m na-anara ndị nwụrụ ya ana m arụ ya perfectly awụ m mekaniki mana moto m adị aga mekaniki a na-arụchara ndị ọzọ moto ha awụ m eletrician mana nwa ya ga ọkụ nga aga m agba ya ugboro abụọ mgbere anya ya enwuo. So onye ọbụla nwere aka onye ọbụla kwesịrị ịchọpụta ebe nwa ya na-eme ọfụma because my father ihe ọbụla like ihe Clara kwuga tọọchị mebie n'ụlọ anyị bifo na ha nọ na m onwu mere beta anụbeghị m ga-anọ ha bifo. So ya wụrụ ya nne na nna anya kwesịrị ịwụrụ ha ọkụ mere ebe akara aka ụmụ ha nọ. Ya gaziere gị nwoke ọma n'ịma live anyị na-ekwu okwu ya ọ dị ka football ịbịa na ndị na-agba bọọlụ a na-enwe ndị na-agba defense ya wụ ndị na-agba n'azụ nwee ndị na-agba midfield ya wụ ndị na-agba n'etiti nwee ndị na-agba attack ya wụ ndị na-agba n'ihu ama m na-agwọta abịa n'azụ ahụ o nwere onye na-agba ebe ọ na-agba o nwere onye na-agba 2 nwee onye na-agba 3 nwee onye na-agba 5 nwee onye na-agba 6 ama m na-agwọta ya bụ ihe a ga-achọtakwa onye ma anya ebe ahụ a ga-etinye ya ị gaghị eji onye na-agba n'ihu gị ga were ya si ya bịa gbawa n'azụ gbawa defense ọ ga-awa ọkụ for where otu a ka life dị otu a ka ọ dị n'ezinụlọ gị mana ile onye na-ama ka esi agba azụ ahụ maka na onye ma azụ ahụ agba agaghịkwa ama ka esi agba ihu ọ naghị awa ọkụcha ekere ya gene eke mana o nwere ụfọdụ players na-amacha nga abụọ na-ata agba mana o nwere ebe ha specialized o nwere ebe wee ebe ha o nwere ebe wụ nke awụ nke m ama mme na-aghọta ya bụ ihe ọ dị ka ga bịa were Haaland wepụ
si ya bịa gbawara gị defense onye ga-ayọgo ama m na aghọta otu a ka live a mere gịnị dị otu a ka ọ dị n'ezinụlọ ịmụtala ụmụaka ndị a study them take time study them obi na inye ha nri yes obi na ime ha gịnị inye ha nri o nwere ọtụtụ ndị nne na nna ịkpa ha aka n'ọnụ tata ha agaghị agbanwu gị ụdịrị mmadụ nwa ha bụ eziokwu ị kwesịrị ịma ụdịrị mmadụ nwa gị bụ ị kwesịrị ịma nke ji ewe iwe ọkụ na nke nwere obi nwayọọ ị kwesịrị nke ọ na-ebe akwa gị mara na ọ na-asị asị nke ọ na-achị ọchị gị mara na ọ na-ekwu gị n'eziokwu mekwara na ị na-edunye gị ihe ị kwesịrị ịma n'ime ụmụ gị niile ị kwesịrị ịma nke ị ga-edunye ozi ị ga-edunye iji idunye ya ozi gị si ya rụmachi ya maka mma ngozi oge deliver gị mara nke ị ga-edunye ihe ị ga-eme gịnị ị ga-edunye ya ọ bụghị gị nọrọ you don't know them ị maghị onye ha bụ mgbe ụfọdụ gị pịagbuwe ha kụgbuwe ha maka na iteke hụ time study ya ndụ ụmụaka gị a mara kene omume ha ama m na aghọta ya bụ ihe mara kene gene omume ha ịma na o nwere ụmụntakịrị ndị nke nwoke na-akpa agba ka nwaanyị n'ime ụlọ ma a bịa n'isi nri ka m na-ekpo o nwere ụmụ nwoke ma ka esi esi nri uche ndị ka siere gị nri ha na-esika nwaanyị ha na-esi nri ọrụ ime ụlọ doro ha anya very neat and organized dunye onye ahụ azụmahịa imelara ya ihe ọma ị hụrụ nwoke ahụ nwere mmụọ ya dị nwayọọ ọrụ ime ụlọ mere gịnị doro ya anya maka esi ahazi ihe uche onye amekwa ịga ashikwa nri ọ ga-eshikwa ọ ga-emekwa ọfụma ọ ga-eme gịnị ọfụma mana gị ga-adụnye ya sị ya ji egụwa mass communication ọ ga-ekpunwe okpu ọ ga-edenwe ihe nọ na ya ama m na aghọta nke ahụ ọnụ na-agba wara gbakwuru ndị m susu ha biko chọrọ m space ka m agụwa mass communication ka ọ gụwa ọkọ ọnụ na-eri ya ọkọ jekwuru ndị Nollywood biko kretiere m space na nwatakịrị ekpugbugo m chọọ ihe ọ ga-eji emegara ahụ ama m na aghọta ịma ama fisiri ala ya n'ihe ahụ eji wee mara ya Chinekele ọ naghị ara ha ahụ ọ na-adị ara ha mfe ịma akara aka miti ihe ọ chọrọ ọ kụrụ gawa ọ gaghị abịa stress gị mba uche dịka ihe akwa onye ha na-struggle na datin you will not struggle ị na-ahụ gị ihe na-agara ya siriri were ya na-agara ya ọfụma nka mgbakwa gị onye ahụ ga-adị na-eme ya bụ ihe na-adịghị ele anya n'ego ọ na-amasị ya ọ na-atọ ya ụtọ ọ part of him part of her maka na ọwa akara aka ya nchịkọta okwu wee bụrụ onye nne onye nna kwesịrị ileru anya ala mara akara aka ụmụ ha mgbede ọma nọ ndewo nọ ekelela m gaa n'ihu gwa anyị aha gị na ebe isi na-akpọ aha m bụ Michael Chukwuemeka gaa n'ihu Michael esi m avụ were wesapụ ị dịkwa njikere maka anyị nwa n'ụbọchị Satọde maka ojeziri obodo anyị re nnọọ dị etega nnọ ndewo gaa n'ihu Michael yes alaikala m nnukwu ga redio efiluru m si onye ọbụla n'elu ụwa nọ ga ihe ekwuga especially ndewu nne na nna ha gee ntị na-anụ ihe ekwuga bikos ọ bụghị echi amụọ nwa asị hụ jemimso jema nekede jema futo avan mgbe ị masị nwa mkpabakara na eti alam I can remember in those days meja your school me buru boot jema field jokuma ball that be your ọrụ ya hụ sa no mo yo maybe agoga ha akwụkwọ ọhịa ya bịa mebe field that you tale tụrụ m enwere ihe wo dị mụọ nwa ekwuga m here so that parents ọwụla anọ dị mụọ nwa jisi ike dee ya anya ọwụ onye niile gị je school ebe ndị ọcha lee ihe ha ji eriga today all football
ọ wee beka anyị ebe akwa ndị ndewe ala anyị akwụkwọ anyị anavụrụ ya isi ndị ndewe ala anyị chọọchị anyị eburu isi ihe na ihe niile ha we ala anyị anyị apara ya isi but go there ga-ehụ na eji ha enwere ha resources enwere ha ma bọọlụ ma enwere ndị jega skuul enwere ndị ọrụ ọrụ enwere ndị mega kena ka ọla ha mega ga-ehụ ekọnọmi arị mma ịhụ na ya biko ihe kpọọ ha m n'ọnụ parents nne nne na nna ọbụla nọ gega ihe should please take note ya gazi ụbọla nọ ndị ya gazi bọra gị nọ nwoke ọma enyi ọha aha na-ekwe aha na-akabọka ala wee nwee ike dị mma otu okukpọghị ka enwee ike je ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị mgbede ọma uche nwadra mma na tara nlezikpọra ndewo onye ọrụ na a na-ekwu Eda Ifeanyị okwu jeti redio general nke Shimodebogwa ha dị mma na-akpọ ndewo ihe m na-ekwu iji gwa gị eziokwu oge agaala mgbe onye ọbụla ga-achị ụmụaka m ụmụ niile ga-enweta yunivasiti oge agafeela anyị nwa mere ya bifo I think that ọnwụkwa ihe ịnọ mgbe ahụ aka ugbu awụ ụmụaka a ga-ele ha mara ihe apụrụ ha ime nyekwara ha encouragement ijeela ha aka fe ịhụ na ha jee mmemme ya n'oge ihu ọ ga-erela gị mma mana ntịwa anyị nweziri na-awụ ụmụaka ndị eke etujiela aka ọ nwekwa ka edere jee mụọ ọrụ nwa ọrụ ka idebe jee mụọ ahịa uche ebe ka anyị ebe a mara ma gị chiri sị ma ha jebe ma ahụ emeghị ebe ka akụkụ ebe ka anyị ebe dị too much onwe ka idere rigesha jee mụọ ọrụ n'oru ha mere ka ha ga na mụọ ọrụ zụọ moto gata jee mụọ ahịa ha si ịhụ ha ji agbara mmadụ bọị ibi ije skuulu ọkwa ọ dịghị na ha izu so ndị nne na nna ga-esi na nwatakịrị na-atụchila ha ka otherwise ka ha si edega na idere pati iji gwa gị eziokwu ebe ọla onwe ma onye ga-ahụ onye ga-arụchila mmadụ moto gị mebie n'ụzọ onwe ya ga-arụ ya jụgọs onwe nte mụgị ọrụ ndeta ịmụga amụ ndeta ịmụga ike agwụla ha na-eme oke ọ dị ma onye ọzọ ga-eriplesi ha so onye ọbụla chọrọ ije ego mbute so arịbacha na-eme kampen ka ụmụaka jee mụọ ọrụ ịmụ ọrụ rị mkpa ịmụ ahịa rị mkpa iji gbasi rị mkpa ndewo ya gaziere gị nwaanyị ọma ihe o kwukwara wee eziokwu ị hụrụ ka ọrụ mekaniki a na ma ọtụtụ ọrụ ndị ọzọ enwekwenye ndị na-akụziri ụmụaka ọrụ ma ndị mmadụ ọrụ dị redi mana ọzi ka onye ga-abịa ka akụziere onye ya ọbụla wụcha big boy ndị nke a na-ame dịka nwoke ahụ enwe otu asị masị ahụ mana ọ ga-ara ahụ in the future imegode IT ime IT ọ rara ahụ gị ịhụ onye ga-evolunteer ya onwe ya ugbu a ịnọ nda somebody onwe onye chọrọ ịnọ nda somebody ọkwa maka echi o onweghị onye nwere time ahụ na ịbịa sị gị na were gode m dịka IT were m dịka IT onye ọbụla chọchara ịwụ ọga ọ na-ahụ ha ahụ onye ọbụla chọchara mmego mmabute ọ na-ahụ ha ahụ onweghị onye chọrọ ịsacrifice ma ị na-amụghị kedu ka ị ga-esi amata ma ị na-amụghị kedu ka ị ga-esi eme gịnị amata ilele onwe gị m ga-abịa spend ọnwa spend years na ọnwa nda somebody ya na-atụziri m aka na-ezi m ozi pride goes before fall. Thank you. Ga-ewere aka dowe otu calm down mba nganga buru ụzọ ọdịde sochie ya azụ mewa nganga torotoro torotoro meere m ịnyanga mewe ọ dị egwu ọ dị igba mọrọ nze ma m ọzọ nọrọkwa ebe ahụ agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anyị eleba ya anya bụ ọghọm dị na nne na nna iji aka ha amanye ụmụ ha n'ihe ha ga-eme iji bara onwe ha uru ọghọm dị na nne na nna iji aka ha na-afọsụ ụmụ ha na-amanye ụmụ ha n'ihe ha ga-eme iji bara onwe ha uru anyị wee na-ajụ gị ajụjụ na mgbede asị o ziri ezi nne na nna iji aka ha amanye ụmụ ha n'ihe ha ga-eme iji bara onwe ha uru soro ibe gị zibatara anyị ozi na Facebook anyị lọghachi ebelebe egbukwu n'elu ebelebe emekwala ngagharị
maka iwere nke mmadụ aka kpara ihe nwayọ kwa ụwa enu m ụmụwa gwa m ibe m ga-eme ụmụwa gwa m ibe m ga-eme n'ụwa wee dị ka ibe m ụmụwa gwa m ibe m ga-eme ihe ịmarị ọfụma onwego ogwu ife ili onye butere gwa ka ngwa gị o nwanne m chere gwa ka ngwa gị o sọni o ka ngwa gị ife ị ga-eme n'ụwa ife wee dịrị gị mma onye nwegwu nwayọ welie gaba o ị na-agba mbọ kwụba aka ọtọ ị na-agba mbọ kwụba aka ọtọ ị na-eme mma ọyị bụ baba mbọ ị na-ayọ Chukwu Olisa ọkwa ya bụ ife ị ga-eme n'ụwa eji m n'aka na ị nụrụ ya nke ọma aka aja ya nwa butere ọnụ mmanụ okpo nọrọ ọkpọrọ aka nọrọ ọkpọrọ agụrụ egbu ọnụ gbu afọ pịam arụọ na anwụ erie na ndo ka ọ dị gbamọrọ nze mama ọzọ anyị alọghachiela na mgbede a ịbịa mee ka ị mara ọghọm dị na nne na nna eji aka ha amanye ụmụ ha n'ihe ha ga-eme iji baara onwe ha uru ya bụrụ na ị bụ onye nne ị bụ onye nna ị na-afọsụ ụmụ gị ị na-amanye ha amanye sị ha mewe ihe dị otu a lee ọghọm dị na ya ikekwe ịmaghị nwata ọbụla nne ya ma ọ bụ nna ya manyere amanye sị ya mụọ ọrụ ma ọ bụ ya gụọ ihe ọmụmụ dị otu a n'ụlọ akwụkwọ anaghị eme nke ọma na ya bụ ihe ọ na-elimiti kreativiti ya amami na-aghọta ị gaghị eji mmanya ọhụrụ gị gbanye na karama ochie onye ji ji zute onye ji mmanụ okpokpọrọ anịga n'ije okpokpọrọ anịga enyere ya ọsọ n'ije enyere ya aka n'ije okpokpọrọ anịga enyere ya aka n'ije amami na-aghọta ya bụ ihe ya ga gịnị fast onye ji ụtara zute onye ji ofe amami na-aghọta ya bụ ihe amanye na nwa gị si ya jee gụọ ihe dị otu a na mahadum ọ maghị mathematics gị ga manye ya jee gụwa ihe ọmụmụ mwepụ na mgbakọ jewe nwa m jewe ọwụ mmadụ na-agụ ya ileru anya ala ịga ya asị gị ma ọ mee daadị amaghị m ihe a gị na-akwa ya gị na-akwa ya hụkwara nke lọọ this law a nwa m ga-awụ ọ ga-awụ lọya ya gụwa nwa m gawa ka anyị nwekele lọọ anyị nwekele lọya na family Chikwe family Obi Ekpere ka anyị nwekele lọya n'ebe ahụ jewe nwa ngụwa ọ bụ mmadụ ga-eme ya jewe ihe ọ ga-eri ya erie ọ bụrụgodị na aga m agba ọtọ zụọ gị ma agba ọtọ zụọ gị uche ya na-apachi ya na-eliki nwata na-apachi ya na-eliki efe aka nkọ maka na ihe ahụ awụghị ihe ya ọ bụ ya akara aka ya enweghị otu o siri fitie in ị maka ya bụ ihe sikwa eme ị ga-ahụ ụmụaka edunyere si ji gụwakwa ihe ọmụmụ dị otu ha rukwa na mahadum ebe a ha na ndị nọ na that dipatịmentị ọ chọrọ na-emekọ ya na otu ntakịrị ya agakwa ebe maka na ọ laikiri kọs ahụ ọ laikiri that kọs ọ gwala gị sị ihe a ka m ga-emenwu mana gị nwa bụ onye nne agba isi akwara maka ị chọrọ iji eme nganga ga-ekwara ya kakpunye ya jewe ọzọ dịka ibe ya wee bụrụ gị nwa bụ nwata a na-enyere aka jikwa aka gị ma ege na-enyere onwe gị aka o nwere ihe ga-eme gị nupụra nne na nna gị isi
yes o nwere ihe ga-eme o nwere ihe ga-eme gị kechiri gị kechiri maka na uche ime isi ha anya uche ime isi ele ime isi chaala ya you have lost it akwa lose it abi lost it nke ọwụla ọwụ elu nọ ya esi nọkwa ya akwa ya nke ọwụla ọwụ ị ga-amara zi ama m na-aghọta ị ga-ekpechirisi ị nwere ebe a ma ọ mee dadi na this one wey me I go do ya dịcha ka ebe ị chọtara nwaanyị ele ọvọrọ onye ọbụla na-adụ gị ndụmọdụ wụzi enemy of progress eziokwu ọ ga-aba gị ama m na-aghọta a na-akọ n'elu gị na-akọ n'ala gị nwoke the worst thing ị ga-eme n'ụwa a lee nwoke dị in love je na-adụ ya ndụmọdụ uche gị na dị gị a ga-eji gị na-emezi gịnị ka a na-akọ maọbụ gị lee nwaanyị nọ in love si na nwaanyị ọma ihe mere nji bịakwute gị bụ maka na anyị nwe nwanne m ha ya ọ ga-adị na-ele gị dịka enemy of progress ama m na-aghọta ya bụ ihe nwata ọbụla nne ya ma ọ bụ nna ya na-amanyesi ya mụọ ọrụ nke a ma ọ bụ nke ọzọ ya ji mụọ ihe ọmụmụ dị otu a n'ụlọ akwụkwọ anaghị eme nke ọma na ya ọ na-elimiti ihe ndị oyibo na-akpọ creativity ma m na-aghọta akara aka dị nwatakịrị ọbụla ekepụtara n'ụwa nwere ihe Chineke ji mee gịnị chọọ ya mma ọ bụ ọrụ gị dịka onye nne inyere nwatakịrị ahụ aka ịchọpụta ya ọ bụkwa n'ọrụ gị gị nwa bụ onye na-ege anyị ntị nwatakịrị na-ege anyị ntị ịmara ihe bụ gịnị akara aka gị kedu ihe ahụ ị na-eme ya ọ naghị adị gị ka ị na-eme ihe ọ na-adịrị gị izi ị na-arahụgodo ụra akpọta gị n'abalị ihe dịka elekere 2 nke etiti abalị gị malie gị na-emekwanụ ya na-atọ gị ị naghị ele ego anya n'ihu ọ talent gị ọkwa akara aka gị mana ị maghị ọwụ gịnị akara aka gị ị na-emekwa ya na-amasị ndị mmadụ ndị mmadụ alaikichaa ya edimụkwala ya chọọ ka ị ga-esi faịlụ kwuo ya họnụ kwuo ya developuo ya ọ bụrụ ihe a ga-agụ na mahadum gị jee na mahadum gụkwuo ya ji ya mee gịnị developu onwe gị wulikwuo onwe gị mana o nwere ndị nọkwa rukwa ugbu a okorobịa ha ka gị ịmaghị ma ị na-aga ihu ịmaghị ma ị na-aga azụ ịmaghị area ịdị good at ịmaghị your weakness ịmaghị strength gị bebere aka na-akwa gị at your age oke ibiri nwoke aka gị bebere asị ga ebe a gị sọ ihe ịmụọna ka esi ere tomato ọwa ọkụhụ gị mụọ ka esi ere egusi ọwa ọkụhụ ndị ọdụ nsama gị irere nsama ọwa ọkụhụ ị gara aga mụọ mekaniki na abụọ ọwa ọkụhụ irela shu ọwa ọkụhụ gị pụta ịrụ ọnụ ọrụ dịka amamihe ịwọla draiva onweghị ihe nọ n'ụwa ị na-emefọghị rukwa taa ịmabe ihe gị na ya na-azụ ahịa jack of all trades the master of none onweghị dị nke iji eji onweghị dị otu mkpụrụ ihe iji n'aka ịmaghị dị your talent ịmaghị your calling emegidele ka asonye gị isi otu ebe ị gaala akwụkwọ gbapụta ị gaala akwụkwọ gbapụta rukwa ugbu a ndụ gị dị confused nyere onwe gị help yourself ya wee nweghị ike ịnọdụ ala jụọ onwe gị sị kedu area angụ m ga-emenwe ọfụma na ya ọzọ dịka ibe ị ga-ejikwa ndidi mee gịnị so ya talent adịghịkwa enough talent na-achọ ndidi talent na-achọ ịdị uchu n'ọrụ sacrifice talent na-achọ ịdị uchu na gịnị n'ọrụ enwere m talent ọwa akara aka m ma ị naghị arụsi ọrụ ike ị naghị etinyekwu uchu na ya ọ naghị apụ gị ụsụsọ no effort talent gị ahụ ga-anwụ ma uche ihe ahụ na-anwụkwa anwụ ọ na-anwụ anwụ if you don't develop it ọ na-anwụ ama m na-aghọta ya bụ ihe ọ na-eme gịnị ọ na-anwụ anwụ ọ dị ka na akwụkwọ nsọ asị Jizọs Kraịst anyị nyere o nwere ndị o nyere ihe onyinye ndị nke ọzọ agawere ya mee invest nke ọzọ o nwere parable a kọrọ anyị n'akwụkwọ nsọ nke ọzọ ewere nke ya lie n'ala mgbe oge ruru nna ha ukwu nyere ihe ahụ sị ngwa onye ọbụla wetewe onye ọbụla eweta nna m ukwu lee ihe i nyere m lee ihe nji ya mepụta lee ihe i nyere m lee ihe nji ya mepụta lee ihe i nyere m lee ihe nji ya mepụta nke ọzọ aga bụrụ ha ihe ahụ nna ya ukwu nyere ya nyeghachie ya nna ya ukwu sị taa azụ gbakwa gị ị gara aga were ihe a kemgbe ọtụtụ afọ
kemgbe ọtụtụ afọ otu a ka ọ dị n'ihe Chineke nyere anyị nwa dịka gịnị talent. The world is waiting for you. Yeah, ekwekwala ọnwụọ gị n'aka. The world is waiting for you. Ụwa nọ na-eche gị. Ka onye na-eme emeji ji akpa ya nwa. Gbuo oge echekata gị. Time. 12 gbuo oge na ọkụkụ wa na-akụgide ya ozugbo ama m na-aghọta. Gbarawa gburugburu gị na ụmụ nwaanyị chụwarịwa ha n'ọdụ gị na ụmụ nwoke tiwa clock it ị ga-klọk kata ya elekere agbajie clock it pịarịwa ọ nga na-ekete gị. ọ dị ego ike gwọrọ. Gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma bụkwa ọghọm ọzọ dị na nne na nna iji aka ha amanye ụmụ ha n'ihe ha ga-eme iji bara onwe ha uru. Oche ụmụ ọzọ dị na ya na nwata dị otu a n'ihi na ọwụ mmasị ya a na-epushi ya n'ebe ahụ na-apụshi ya fọs ya ọ ga na-eme ka onye a na-emegbu obi aga na-adị ya mma na agụmakwụkwọ ahụ ị na-apụshi ya gaa gụwa nọọsịn gawa ma kwapụgo oke gawa obodo oyibo mmechi gwa memere gị akwaga ị ga na-ebe ya ọgbajie mmadụ ọkụ ị ga na-ebe ya gburu ọgwụ adịbụ ihe a misikọta nka na nka maka na ọ dị careless. Thank you, very very careless. ọ na-agụ ihe ọmụmụ dọkịta. ọrụ onye nwere anya ruru ala na-awa ọrụ nka ọ ga na gị isi ya ga-amụ ọrụ ka gị kwara ya kwe gị ọhụrụ ọrụ kapịnta gị ga ya ga leke kụkalata ya gbuo anyị. Ịma na mma dị careless gị gasị ya jee mụwa ihe dị ka dọkịta ka esi awa mmadụ ahụ ya chawa mmadụ ahụ ugbu a ya echefuo Sizọs. Thank you. Ịhụ na ọtụtụ ndị nwụrụ na amịcha awachara ya ahụ chefuo oke awachara ya ahụ adụchimaghị ihe ahụ ọfụma gị ile akpa deti si ya jee gowa nọsin. Akpa deti ọ na-agụ nọsin. Thank you. Ka o were disease gbuo ndị mmadụ. Akpa deti na-abanye pantị ya n'ime penti kpuchie ya ndọrọs ya wunye ya mmiri ịba n'ime ụlọ ya one underwear kowecha ya ka ebere gị ya ere gị. Nwere ndị ke na-eyi gị a ga-eyipụta ndọrọs ihe yiri n'ime ị ga-awụ ịbanye batrum ozugbo gị sapụ nta ka a ga-eyiwu ya paakịwa ịmụ ururu pelụ ndị a paakị juo ebe niile ịma na eji esi n'oshi gị ga-lecha akpa deti ya si ya jee gụwara gị nọọsịn gaa gụwa dọkịta ka o were ure were disease ebola nyegbuo ndị mmadụ na wow ọ otu obi si gbaa gị njọ onye nne ị kwesịrị ịmanụ nwa gị abalị na n'ihi nọrọ na nwa mmeri ọgụ ga kwesịrị ịma nwa gị abalị na mara na ndị ntarako na ọwụghị ndị a na-achọ ure ndị a na-ekpofu ure na steeti Imo na a na-achọ ya kakarara deti a gị chalelụọ ya ebe ahụ ya soro ha kpefuwe deti. Nwa jesi nta nọọsịn ka nwa ya mega nwa m ga-eme nọọsịn na wa comparison wụkwa ihe na-egbu mmadụ ka m gwakwa gị nke bụ eziokwu na ọ gaziere onye a apụtaghị na ọ ga-eme gịnị ọ ga-agaziri gị ebe ahụ. Akara aka onye ọbụla nhụ otu uche a na-ekwu ekwuchi ike otu nne mụrụ mana ọhụ otu chikere onye ka nwere talenti nke ya uche nwere nke ya ọgọ nwere nke ya Maf King nwere ka m gwa gị o nwere onye ga-emepe ọnụ rịọ gị ihe isi ya no arawa gị ahụ maka chi ya dịka o nwere ike etinyere ha n'ọnụ ha na-arịọ ihe hapụ ịrịọta ha bịara ala give me the iwu ozugbo nje ha kpuwe okpu ebe a o nwere ndị ha bilie ọtọ kpuwe okpu gị mara na elekchọra kpugo okpu. I'm telling you o nwere ndị ha kpuwe okpu ha kụrụ na-ekpu okpu calmness adị ebe niile ha nwere ike ikwu okwu for complete 1 hour and you will listen with rapt attention. Thank you. Uche ka oyibo fụsịgakwana anyị nọ nna m. You don't know me o. Na-aghọta ya bụ ihe gị mara na onye awụ onye nkụzi onye awụ onye mgbazi nwere onye ị ga-akpọlite kwuo okwu ya na ihere gị mara ụdịrị mmadụ ya nyekwana ya gịnị wee ya gị nwa bụ parents gị nwa kpọrọ onwe gị onye nna onye nna ị kwesịrị ịma weakness nwa gị marakwa gịnị strength ya ọzọ dị ka ibe ya wee bụrụ nwata dị otu a agaghị enwe ọnụnọ ọkụ n'obi gbasara ya bụ ọrụ ahụ ị na-amanye ya sị ya jee rụwa gbasara agụmakwụkwọ ahụ ihe ọmụmụ ahụ esi ya jee mụwa na mahadum ọ gaghị enwe that passion. Ama m na-aghọta ịma a na-enwe talent nwee passion na-enyere talent aka pushie ya talent wụkwanụ passion ha abụọ na-eme gịnị na-agakọta ihe ị nwere talent ya ị ga-edevelop passion ebe ọ nọ ị ga-edevelop gịnị passion ebe ọ nọ
ọ na-agụ gị agụrụ ị na-eme ya mgbe ụfọdụ gị chefuo na iribeghị nri iziokwu gị na-asị ya agakwanụ ga-asị don't worry ahụ ite onwe ihe o megi ahụ onwe ọ sepụgaghị ya ihe n'ahụ ihe ọ na-atọkwa gị it goes beyond money. Thank you. o nwere ọrụ ị ga-adị na-arụ a na-ekpegodi gị puku nde gị si leave me here hapụ m ebe a ụfọdụ ndị mmadụ agaghị aghọta ihe niile obere ihe aka akwụga gị ka nọrọkwa ụfọdụ ndị mmadụ agaghị eme gịnị agaghị aghọta ka m gwakwa gị onwe ekpe onye ga-eme ya ka gị maka na ọwa akara aka gị otu a ka ọ dị ọwụ gịnị akara aka gị na-aghọta ya bụ ihe n'ihi ya amanye na nwa gị study them know their weakness marakwa their strength ọ dị oke mkpa gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma uche ọzọ dị ka ibe ya ịbịa na-akwari nwa asọghị isi ebe ọ na-awụghụ ihe akara aka ya ọ na-akpọla nwata dị otu azụ tutu ọ ga-amatala onwe ya ghọtala onwe ya oge agala ha na ya ibi ahụ agbalagachala ya n'ihi gịnị ọ ghọtaghị onwe ya n'oge onye ji isi gị na a na-ebido n'oge chụwa ewu ojii tupu chi ejie mana ihe akwara nụtara bere akwara ya leba so ya mba uche tutu onye na onye a na-aghọtala oge aga na ha na ya wee bụrụ ya ka ọ dị na Facebook anyị Christian Osuoha si mgbede ọma Uchenna na Clara isi ohi zibata ozi gosi ihe mere ọtụtụ ndị nne na nna jikwa na-amanye ha bụ maka na ịha aha ha agbaghị ụzọ ịha aha ha eme gịnị ha ihe anyị na-ekpu aghala ha chọpụta ebe ma ha ga-eme gịnị nke ọma amami na ghọta ya bụ ihe anya na-asị gị ha aha ị ga-ebu ụzọ chọpụta ebe ma ha na-eme gịnị nke ọma mana ebe ahụ ị ma na ha anaghị eme nke ọma ha nwa ejirikwala ọnụ ha gwa gị na ha agaghị eme nke ọma n'ebe a amanye na ha ịhụ n'ihe dị iche ya gaziere gị no Kristen mere ọsị ọ dịghị mma nne na nna ịdị na-amanye ụmụaka ha kpọbata soro ibe gị tinye ọnụ n'okwu mgbede ọma otu a anọruo Linda biri na-ekele ụlọ ndewo ike ahụ na-ekwu masịrị m ebe ọ dị ukwuu ma tụnyetụ ọnụ na ya ọ dị mkpa nke ukwuu na nne na nna ga na-ege ntị na ihe ndị a na-eme na redio tụmadị ma o ruo n'ụdị ndị dị otu a n'ihi na ụfọdụ bịa ha asị achọrọ m ka nwa m wụrụ nke a achọrọ m ka nwa m wụrụ nke a ọbụla dị mgbe nwatakịrị ahụ na-agba lịkalịka si mba aga m eme ihe dị otu a anyị a na-epu uchu nwa anyị n'ihi na anyị pụrụ nụ na onye a wụ mma nka wụ mma nka gị chọọ ka nwa gị wụrụ ya ma nwa ahụ si gị na ọ ga-emelipụ ya see you must surely do it if not I will not train you you are directly or indirectly killing that your child mana ọ bụrụ na inye nwa gị nkwado n'ihe nke ọ sị na ọ na-eme ma ọ dụtụchi ya ụzọ kaziere ya nke a chi ya na-eme ọfụma ya si ya adị nwa mgbe kọọsụ ahụ ọ chọrọ ime ma bụrụ ya ahụ ọ chọrọ ịbụ ọ ga-etinye uchu na ya n'ihi na ọ bụghị onye kwanyere ya na ya mana gị kwara nwa gị kwanye n'ime maybe you want your child to be a doctor a ga-emerie kwanye na ọbara ọ na-egbu mmadụ nga ahụ ọ ga-akwa tinye uchu ịgụta ya n'ihi na ọ chọghị ime ya ma ọ bụ chọrọ ime ya most of the things anyị na-ahụ n'ụwa anyị nọwụ parents especially we mothers some of us some na-adị ka ha tinye nwa ka ọ wụrụ nke a ka ọ wụrụ medical doctor ka ọ wụrụ accountant mana nwatakịrị ahụ a ga-emelipụ ya and that is why you take our children to all these places as no miracle centers ha gaa na exam ahụ ahụ na ha pasịrị mana nye exam ahụ n'ihu na ihu ha ga-emetelipụ ya ya wụrụ ịkwanye nwatakịrị ọ dịghị mma ihe dị otu ahụ mana ọ bụrụ na anyị chenjie ma chigharịa n'ụbọchị nke taa ọ ga-awụ ihe uru na ọ na-eme gị na-enyere nwatakịrị ya enwe ike mee ihe nke ọma anọ ruo Linda Oscar na-asị ọ dị out ọ bụghị na eko otu a ya gaziere gị nọ nwaanyị ọma enyi ọha anọruo Linda Oscar gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị nke Eko FM 100.7 n'ozi nke adabatara bụ nke si n'aka Abraham Emeka Eche bụ nke onye si na Ngọkpala zibata ozi na mgbede ọsụche na
ọ sị uche o ọ sị nke onye nkụzi o akwa ịhụ na achọpụtara ha akara aka gị ọ sị ị na-akụzi gị na-edemonstrate ya ahụ m elekchọra anaghị m anasọtụ ọ sị Clara ha na m na-abịa n'ihi gị aja n'ukwu kwa wife material 1 million years ọ sị anyị dị amazing na ọ hụrụ anyị n'anya na anyị na-eme ka ụbọchị ha na-aga siriri na-atọ ụtọ ọ sị na ọ hụrụ anyị n'anya ebe oriri na ndewo na nke a si n'aka azụ ka nnọrọ m ọ sị mgbede ọma nke uche na Clara ọ sị awụ nnọrọ m JP nnọrọ m si obi nze ọ sị anyị ekwutechala ya na biko na anyị gwa ha na anyị na-adịkwanụ fọni ndewo ya gaziri gị nọ ọ n'ebe ahụ na mgbede a mgbede ọma ndewo Mike E Uche Clever ọnụ ọha ya gazie gbapụ ya ọsọ nọ ekelele m ndewo na-ekwu Mike E geme ntị na ajụjụ nnụ jụrụ wụ si ọrịmma ịmanye mma na amanye ihe ọ na-achọghị ime ka ma ọ bụ ya Uche geme ntị kemgbe ọrịhụ mma ịmanye mmadụ ihe ọmanye shi ya ga-eme ghọtara bikos isi mma na ọ ka mma nga ejụrụ nwa gị ele ihe ọ ga-alaiki ime ya sị gị jụọ na ya mepe ihe ya ọ chọrọ ime ihe ma ọ bụghị ya sị gị na ọ chọrọ ije mụọ ọrụ ya sịa mba na ya jee shimefada ama m let me use like that ya sị gị mba kema na ịmanye na ahụ echile gị si ya ji eme ihe mana ihe ahụ ọ ga-eme ya so ọ ji arị mma echi nwa ihe ọ bụla o ji aka ya ebiele n'onwe ya saịdị ya na ihe ọ ga-eme hafụ ya meme ndị mma na afọ ọsụmụrụ ụmụ ha chi ha ji ememe ihe rịba ọbanihu gị cheki ị ga-ahụ na ihe ahụ ga-adaba a ga na-enwe ị ga-ahụ nwa ahụ ga-eme ihe ahụ a ga na-enwe erọ inyo ihe mgbada gachi bikọs isi bendan iwisi ada aba isi bendan iwisi aba onye ọbụla amanye mana ụmụ ha amanye mechi ha ji eme ihe ọbụla ha ji saịtị iche ọgana hapụ ha ga mee onye mchimekwe ya gaziere gị nọ Mike E ha na-ekwe ha n'aka bụkala wee nwee ike dị mma onye na-enweghị nne na-anọ ebe ndị nwere a na-adụ onye nwere nne ọdụ na-eme gịnị na-amụta ihe wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji nwe ohere gbapụ ya ọsọ jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị Echo FM. ọ kụọla kpọmkwem elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụ ọzọ a sị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kparuo oge ya o were aka ya darịrị onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Wenezdee abalị 20 nke ọnwa ise afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na Cubana Chief Priest emeela ka ọha na eze mara na onye isi ala Tinubu enweghị ntụkwasị obi n'ebe ọ nọ. Ị ga-anụrụkwa na Shawori akatọọla onye isi ala Tinubu n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị. Ị ga-enwekwa ohere nụrụ na gọvanọ steeti Nasarawa enwetala mmeri iji ọkọlọtọ otu pati APC azọkwa ụlọ nzukọ Senate maka ịnọchite anya mpaghara Nasarawa North. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye unu ga-anụ olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. nwa amadi eji ịtụ mgbere ahịa wee mara bụ Pascal Okechukwu bụkwa na onye ọtụtụ ndị mmadụ ma dịka Cubana Chief Priest apụtala kpuo na onye isi ala Tinubu enweghị ntụkwasị obi n'ebe ọ nọ
n'ihi nkwado ọ kwadoro Peter Obi na ntụliaka elu onye isi ala afọ 2023 gara aga. Ya bụ Chief Priest bụkwanụ onye nchịkọta coordinator nke otu City Boys Movement kwuru nke a n'ihe onyonyo vidio n'ugbu a na-agazu ọdọ nzirịta ozi soshal midia ọnụ bụ ebe ọ nọ kwuo ya ụgha na ọ bụ maka na ọ bụ onye Igbo mere Tinubu ji wee na-enyo ya enyo. Cubana Chief Priest gara n'ihu kwuo na ihe kpalitere ya o ji kpebie ịkwado Tinubu na ntụliaka elu onye isi ala afọ 2027 bụ maka na ọ chọghị iso ha na ndị ga-akụ afọ n'ala na ya bụ ntụliaka elu. Na ya bụ ihe onyonyo vidio, Cubana Chief Priest kpughakwara ya ụgha na Peter Obi agaghị achịta aja ọbụla na ntụliaka elu onye isi ala afọ 2027 n'otu pati ya bụ Nigeria Democratic Congress bụ NDC ma ụma akụkagharị aka na ọ bụ nnọọ aka ka otu pati Nigeria Democratic Congress bụ NDC na-eti na-abịa ndị mmụọ. Dịka a gaji ime ntụliaka elu onye isi ala n'afọ 2027 na-abịa abịa, otu pati Nigeria Democratic Congress bụ NDC emeela Peter Obi nyocha screening dịka onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọ ọkwa onye isi ala Nigeria. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu oge emechara ya bụ nyocha screening, Peter Obi kelere otu pati Nigeria Democratic Congress bụ ADC bụ NDC maka ime ya bụ nyocha screening n'ụzọ doro ewu na ọkụkọ anya. O kwuru na ihe mere o ji kpebie ịpụta soro zọọ ọkwa onye isi ala Nigeria n'afọ 2027 bụ ijikọta ala anyị bụ Nigeria ọnụ ma wetakwa nchekwa na ọganihu n'ala anyị bụ Nigeria. Osote onye isi ala Nigeria bụ Kashim Shettima apụtala kụwa akị nsugbe ma kwuo okwu na-eke achịcha ka ọ dị ugbu a. Ya bụ Kashim Shettima kọwara ndị Nigeria na dịka o mechara ọnwa atọ educhara ya na onye isi ala Tinubu n'iyi ọrụ na ụfọdụ ndị mmadụ mara amụma ibute nkewa n'etiti ha abụọ site n'ịga na-akọ ọrụ onye isi ala Tinubu na ya kwụsị ịdị na-asụ akpa agbada ọ kpara ya bụ nke o nyere ya oge ha abụọ na-eme achụnta vootu n'afọ 2023 gara aga. Ya bụ Shettima kwuru nke a n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee na Abuja. Ọ kọwara na ihe obi ji wee tọọ ya ụtọ nke ukwuu bụ na onye isi ala Tinubu kpọrọ ya mgbe ya bụ akụkọ na-eke achịcha ma gba ya ụgha na o kwenyeghị na ụdịrị akụkọ dị otu a ndị mmadụ na-ebugharị na ya bụ akụkọ bụ nke na-eruju ya afọ. Nwa amadi ji ahụ maka ugoro onye ma bụrụkwa onye zọbụrụ ọkwa onye isi ala Nigeria n'oge gara aga bụ Omoyole Sowore apụta ha akpala ọzọ gba onye isi ala Tinubu ụwa ya na chi ya n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị, ọkacha n'ihi oke ogbugbu egburu otu onye nkụzi ọwụ so na ndị ahụ atọrọ na mwakpo ndị oyi ọha egwu terọrist wakporo otu ụlọ akwụkwọ ọwụ na steeti Ọyọ. N'ozi o zipụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia, Sowore chetara ndị Nigeria okwu o kwuru n'afọ 2023 gara aga bụ ebe ọ nọ gwa ndị Nigeria na ọchịchị Tinubu agaghị adị ha mma n'ahụ. Sowore gakwara n'ihu kwuo na o mechara mgbe ahụ gaa n'ọtụtụ ụlọ mgbasa ozi redio dịgasị iche iche na-agba ndị Nigeria na ọchịchị Tinubu agaghị adị ha mma n'ahụ, mana ha kpọrọ ya iyi ma kpọọ ya ọtụtụ aha dịgasị iche iche na ka ọ dị ugbu a na agwọ na ihe o loro atọgbọrọla. Gọọmenti steeti Kano site na ministri na-ahụ maka agụmakwụkwọ na steeti ahụ ejirila maka mmemme Eid-el-Kabir agaji ime n'oge na-adịghị anya nye iwu ka akpọchicha ụlọ akwụkwọ praịmarị na ụlọ akwụkwọ sekọndịrị dịcha na steeti ahụ. Ya bụ gọọmenti steeti Kano mere ka ọhaneze mara maka nke a site na akpụkpọ ozi ha wepụtara n'ụbọchị taa bụ Wenezdee, bụ akpụkpọ ozi si n'aka nwa amadi aha ya bụ Miss Bahu Yakasai bụkwa na onye bụ onye isi oche nke ngalaba na-ahụ maka ime ka ọhaneze mara ihe na-eme na ministri na-ahụ maka agụmakwụkwọ na ya bụ steeti Kano. Na ya bụ akpụkpọ ozi, gọọmenti steeti Kano site n'aka ya bụ ministri na-ahụ maka agụmakwụkwọ na steeti ahụ kọwara na ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị dị na steeti ahụ bụ ụlọ akwụkwọ nwere ebe ndị mmadụ na-arahụ bụ boarding schools dị na steeti ahụ
ga-emechi agụmakwụkwọ ha malite n'ụbọchị Satọde na-abịa abịa bụ abalị 23 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya ma malite ha agụmakwụkwọ ha n'ụbọchị Sọnde na-abịa abịa bụ abalị 31 nke otu ọnwa Mee a anyị nọ n'ime ya. N'otu aka ahụkwa n'ụlọ akwụkwọ praịmarị na sekọndịrị dị na steeti ahụ bụ ụlọ akwụkwọ ụmụ akwụkwọ na-esi abịa akwụkwọ bụ day schools dị na steeti ahụ ga-agakwa ezumike mmemme ide ụka bie nke ha nwa malite n'ụbọchị Fraịde na-abịa abịa bụ abalị 22 nke ọnwa Mee a anyị nọ n'ime ya ma lọghachie maka agụmakwụkwọ n'ụbọchị Mọnde na-abịakwa abịa bụ abalị 1 nke ọnwa Juun. Ka nke a na-ewu onye kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ na ya bụ steeti Kano bụ Dr. Ali Makoda agọrala ụmụ akwụkwọ ndị a ndị nkụzi ha na nne na nna ha ọfọ mmemme ide ụka bie magburu onwe ya. Gọvanọ steeti Nasarawa bụ Abdullahi Sule enwetala mmeri na ntụliaka elu praịmarị otu pati APC mere na ya bụ steeti Nasarawa maka onye ga-eji ọkọlọtọ otu pati ahụ azọ ọkwa ịnọchite anya mpaghara Nasarawa North n'ụlọ nzukọ Senate. Ya bụ gọvanọ Sule ka akụkọ kọrọ na o ji vootu dị 47,393 47,393 votes ji merie onye kacha maa ya aka n'ihu na ya bụ ntụliaka elu bụkwana onye bụbu osote gọvanọ steeti ahụ bụ Silax Ali Agara bụ onye nwetara vootu dị naanị 2,915 2,915 votes. Ihe nke a pụtara bụ na ya bụ gọvanọ Sule ji vootu karịrị 4,000 over 4,000 votes ji merie ogbo ya ahụ bụ Silas Ali Agara ka ọ dị onye ọrụ INEC hụrụ maka ya bụ ntụliaka elu bụ nwa amadi aha ya bụ Musa Guri akọwala ya bụ ntụliaka elu dịka nke gara nnọọ serere wererem na-enweghị nsogbu ọbụla dị na ya. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ ọ zụchaala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na Cubana Chief Priest emeela ka ọha na eze mara na onye isi ala Tinubu enweghị ntụkwasị obi n'ebe ọ nọ. Emekwara nke o doo gị anya na Sowore akatọọla onye isi ala Tinubu n'ihi ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị. Emekwara nke ịghọta na gọvanọ steeti Nasarawa enwetala mmeri iji ọkọlọtọ otu pati APC azọkwa ụlọ nzukọ Senate maka ịnọchite anya mpaghara Nasarawa North. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi anyị bụ ndị aka na-awọ nkọ bụ ndị jikwana nwayọọ chịkọba akụkọ a ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngareme ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị n'oge na-adịghị anya mụ na nwaada Clara Nwokeọcha ga-alọghachi ịbịala ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara n'ihi ya agagharịkwala agagharị.